Ph.D. Igbo amaka fege gbeghe egbe Igbo dị mma ijeki Igbo bụ otu Igbo amaka kpekwele lele Igbo ma ihe inwe iyi o Igbo chara acha pereseshete ịhụnanya Igbo amaka uovi weyeze asụsụ Igbo amaka o olu Igbo amaka o ndị Igbo amaka o Igbo gbakọtanụ ka anyị nwee n'ofu obi Igbo gbakọtanụ ofu obi dị ezi mma Igbo bịakụ n'ọnụ ka anyị meenụ nwanne Igbo bịakụ n'ọnụ ime nwanne dị ezi mma Igbo gbakọtanụ ka anyị chụọ na-ewu ojii Igbo gbakọtanụ tupu chi ejila ahụ anyị Igbo bịakụ n'ọnụ ka anyị chọọnụ nke ọha Igbo bịakụ n'ọnụ sọ nke onwe na-asa afọ ọ dị mma ihe a bụ otu egwu ndị m gụrụla aka m nwanne gị nwoke Maazị Ugocha onye na-ewetara gị asụsụ Igbo tụrụ atụ ndị nkụzi tata ka ihe a chọrọ ikwu maka ya nwanne prọfesọ ụfọdụ na-ajụ m prọfesọ gịnị bụ prọfesọ n'asụsụ Igbo gịnị bụ prọfesọ n'asụsụ Igbo nwezi na ngwa ya ọzọ prọfesọ bụnụ ọka nkụzi prọfesọ bụ ọka nkụzi ya bụ onye bụ ọka ibe na nkụzi onye bụ ọka na nkụzi ọka ịma enwelu Chukwu bụ ọka aka prọfesọ ejegidego n'ogo nkụzi wee bụrụzie ọka ibe n'ihe ahụ ọ makwa ka ọ bụ ọka ibe akwa n'ihe ahụ ọma ọ bụrụkwa n'ihe ahụ ọ bụ prọfesọ ya bụ ka ọ bụ ọka ibe ihe ebe ahụ ọ bụ ọka nkụzi ka ọ bụ ọka ibe ebe ahụ emeri ọka nkụzi ka ọ bụ gịnị ọka ibe ọka na nkụzi ma ọ bụ ọka ibe na nkụzi ka ebegide wee beturuo ya ọka nkụzi ya bụ ịhụ onye bụ prọfesọ biko ị bụrụ onye Igbo ma ọ bụ ya nwa bụrụ onye Igbo gbanụ mbọ kpọbụ ya ọka nkụzi ka anyị bụ ndị Igbo mara nọọ ihe a na-akpọ ha ịchọzie ndebirie ndebiri bụ ọkịnị bụ ndebiri ọka nkụzi ụfọdụ na-ekwute ọka nkụzi kwute ọka mmụta ha na-ekwutọrọ ọnụ ọka mmụta bụ dọkịta ya bụ Ph.D holder onye lugo n'ogo kacha ogo mmụta onye lugo n'ebe ogo mmụta jedebere Ph.D ka ị na-akpọ ọka mmụta ndebiri ya bụrụ ọkịmị na ndebiri ife onye bụ onye ji nzere doctorate ya bụ nzere ọka mmụta kpọọ onye ji nzere doctorate ya bụ doctorate degree kpọọ ya ọka mmụta ka hapụ na ihe a na ihe niile bekee ọka mmụta mmadụ nwere ike ịbụ ọka mmụta mana ọ bụghị ọka nkụzi maka na onye nwere nọ n'ebe ogo dị elu na mmụta mana ọ naghị eme nkụzi enweghị mgbe ị ga-anọkọta kpọọ ya ọka nkụzi ọ emebe nkụzi gbagote n'ogo dị elu na nkụzi tupu ewee enyezie gị ọka nkụzi ọ dị mma maka ndị a na-ajụ ajụjụ a biko mara ya tata na prọfesọ bụ ọka nkụzi doctorate ya bụ dọkịta Ph.D bụ ọka mmụta ịmara Ph.D pụtara Doctor of Philosophy ọkwa ya Doctor of Philosophy ọkwa eziokwu gị na-alịba m anya arịkwa na-alịba m anya biko kwe onye a na-abịa m nso n'anya ma biko hapụrụ m anya ma hapụrụ m ya enwere ike iwere ntutu m hapụrụ m anya m hapụrụ m ụbụrụ m hapụrụ m aka ma hei ịfụrụ anya ịfụrụ ụbụrụ a ịfụrụ aka ewo ọya ka Chukwu ji welu emere m ọgọ aka m nwanne gị nwoke Maazị Ugocha onye na-ewetara gị asụsụ na omenala Igbo tụrụ atụ n'ụdị nkụzi biko nwanne m ọ bụrụ na ị na-enweta nkụzi anyị gba mbọ ka ị na-ekesanye ndị ọzọ gbaa mbọ bụ na onye ọbụla bụ onye Igbo
na-amụta Igbo anyị na-akụzi. Anyị ga na-ekwu ya ekwu, na-edekwa ya ede. Ide ha anyị n'elu ebe a, ifuru anyị n'elu ebe a. N'elu ebe a. N'elu ebe a ka m na ya ekwu. Ifuru n'elu ebe a. A sị m ị hụrụ n'elu ebe a oghere dị n'isi m ebe a nwanne. Ebe a ka anyị na-agba mbọ na-etinyere gị ihe ọbụla anyị na-akụzi anyị na-ede ya ede ka ị na-amụta n'okwukwu, ị na-amụtakwa ya n'odide. Ka m nwanne gị nwoke Maazị Ugochi, nwanne aga m na-ewetara gị asụsụ Igbo tụrụ atụ n'ụdị nkụzi.